Daalụkwa ndị ọma na-ege ntị, ekene m nwoke kene nwaanyị wee sị nke onye chiri onye azụ elu. Ndị be anyị, ife onyonyo unu ga-ene anya kịta, ife anụwa na-eme na ama mkpaka Enugu steeti. Ndị Fulani bụ ihe wabata n'obodo a wee dalụ ma ikolobịa ma agbọghọ ma okenye ma obere wee sụọ ha akwụ. Ọbụla na-asụ ha akwụ bụ nsogbu m. Ihe ebe nsogbu m dị bụ na obodo anụnwa bụ obodo ndị IPOB mwebata ESN n'ime. The PG nọ na this community asị na ha nidiho ndị ESN ka ESN pụọ. Na the governors and the politicians have promised them security. Na ga-enye ha ndị amị na ndị polisi ga-eche ha na ha believe in their politician. Now, ka ebe the man nọ and the rest of the security na-eche the village wee sụọ ha akwụ. Nke bụ nke na-abụ na Fulani have taken over this community. Ị na-anya n'ife onyonyo na-afụ kịta fụ na ha ncha niile buzi akpa agbapụ ọsọ ka ha jewezie village onye ọzọ. N'Enugu steeti ka 82 division of army nọ. Enweghị ofu onye amị bịa here. Ejideghị ofu onye Fulani ndị na-akpa mkpamkpa. Now, ka the youth of this village, ka the youth dị na this community. So Fulani nwere ike isi from north Sahara Desert, Sahel wee wakpote unu wee sụọ unu akwụ n'Afrịka. Ọbụla ọsọ kunu na-agbapụ. IDP camp is loading. Now, kwa unu achụpụgo ESN, oya rip the fruit. Unu afụghị ka ọ yala ịbụ na na-ekwu ọtụtụ okwu ka unu gee ntị ka unu fife ha ya na-akọ wọchị anya n'aka unu maka na ọtụtụ okwu adịrị ọnụ ka mgbede. We want them, but nọrọ nwayọọ go the we want them, but they refuse to listen. Pay attention ka anyị n'onu ha. Nna m gwa m okwu. This is live and direct reporting from Amampaka Hamufu. This case is very, very serious. The whole town is on fire. There is fire in our community right now. Students, pupils, everybody is running helter and skelter. That is so-called undergoing Fulani people are in town. It's a whole lot. Very serious issue. Not watching. It's an eyewitness in Kabugla Korolench. Things are really going bad in this village. Then the village ransack the village. The whole town, the whole community is on fire. Lost. Enough here. This is no more a child play. We want you It's people. a very serious case indeed. I'm recording live and direct from our community, Amampaka. Na-egenu ntị unu afụrụ ife ewu a kịta ka ngosi unu ofu ewu. O nwere ewu kwuru okwu kịta efulu ewu anọ hie vileji enya na-agba ọkụ na-egbu vileji ihe dịsa ewu na-akọ bụ efulu ihe Soludo na-akọ maka Peter Obi. Peter Obi kakia mkpa karịa ndụ na Fulani is taking over his village. Peter Obi kakia mkpa na vileji bụ akpa na-agbapụ na-achịtọn vileji to desert mana Peter Obi kia mkpa una na-anụ ya. Mgbe m gwara unu this is in fact ihe ọ maka nnọọ ya mebe unu afụrụ ya gee ntị again ka unu na-afụ ya. Nke a ka mkpa
onye unu ya na-agba ọkụ na-achụ nta oke. And ogologo dị mgbari ọ na-amara ife. Election ka ke mkpa na ọ bụrụ na village na a na-achụpụ village ka Fulani were ya. Yechi mmelo ndị dị ọna ebele. This is our mothers running head and scatter. It's not easy. This is no more funny at all. It's no more funny. Even the disabled ones. I believe you people are watching. Unu watch Riafuna unu. The entire village now have been ransacked. The entire village have been sacked by Fulani henchmen. Ihe Igbo na this village woto. Our people woto na this village. Mana the youth be ha ka na-ekwugodo like nkunu nulo onye kita ihe Soludo ko maka Peter Obi. Ọbụla na village na nne na-ebu akpa agbapụ ọsọ na achị ofu na arụ. Nọ na Soludo kwuru okwu, o chefuo na nwa Soludo na abroad, nwa ụmụ Peter Obi na abroad, onwedị ụmụ Peter Obi na-ata afọ a. Adịlọ m against any of them, mana kunu na-afụ. Agụ unu na ndị Igbo amara ife. Very soon ihe a na-eme na Benue State ga-eme n'ala Igbo before ndị be anyị amụta akọ. Kesa anụ this video ka ndị be anyị na-awachi ya maka ndị ga-achị maazị come back home, come and lead. Agbalọkwụ nọ m ọkụ unu n'anya nọ m abroad. My family and everybody dị safe. Onu aka m na-emele ebele. Time for lamentation abịago gafee. I don't lament, but I must be telling you people the truth. Watch it and agwa unu agwa ntị ma ntị anụghị mgbe ga-ebuli isi ntị esolie. We want you people. Anyị fụ mgbe helicopter na-ebudata ndị Fulani every day. Helicopter na-ebudata ha. Unu relax ya. Edosielu na amị na ndị Yeja. Reap what you sow. Ndị Enugu na if una like may una rise up and organize yourself and chase Fulani out. That is the reason I do abandon cow meat. Unu jụọ anụ efi. Unu ayeje patronize ya ha. Wolukwa dị ego. Unu nyecha ha dị ego ha were ego ngwa ahịa bịa gbagbu unu. Onwege any politician condemn this killing. Mba, a ga-alụlụ unu IDP camp. Unu ekwete na ọ na-eme. Almost here Biafra. Aka m bụkwa nwanne unu nwoke. MAP Eziokwu bụ ndụ 1 in Biafra land. Thank you and remain blessed. And don't forget to share the video widely. Let it go viral. Thank you and remain blessed.